na go. Enna. Yekunbe. Ai jelo ipa. E medicate at the John do. Chale mesi. Hey, Nancy. No, welcome. Keki me. Keki na nkwa mmanya. O be ku ye ni sinso to nwa ya kan nata credit. Owo bi iri we na eba na nkwu. Kedu onkwa ikpe register? Mmadu na bu register please. Nwoke ma na pikol. Nke wetara ikpe nya ntigbo mmia. Amago no ejenga. Mba gwa be kwa. Agwakwana ya no ejenga. Mana o fo nga jisigo nga eje. O wetara m case otigbo mmia na wetara m case ka mkpepụta ya. Kwa pije gena. Oya bịa by surprise. Okay. You want to get new? Manka when go and kiss colori with one name. Yes. You can't so on close to Ngakita. Aqua Polo if we the number now, ya Quandenga Koya, Malo. Oya bakwanga. Oya banka. I have on the line. I am on the bank. I'm not kind of good. You want to go? Oh, mmadu na bu register case. Onye nke izu na ebe a bụ Imabugi. Imabugi. O so na ndị register. O so na ndị zuri. Okay, zuri. Imabugi. That case onye nka na-egodi anya. O to go with the Lego last. Man ka na-egodi anya. Kedu onye ọzọ afọ na Chris bi Australia. Onye odo zuri. O so na ndị zuri. Mba no na ya na nga. Oyi akwa nga akpa ya o Chris. Oye jenga Australia. Rapu nke bugi ka rapu bugi man jenga ka mara ka na-egodi ikpi anya. You want to go? Chris Ejenga wa hulo. Ada ba nke efe. Ya ka mu ngwa Well done. Good afternoon. Good afternoon, sir. Afternoon. Aha. You are looking for somebody. Okay. Onye? Barrister More Light. Yeah. Although the actual register case. Oh, lawyer More Light. Yes. All the came here. Nnukwu lawyer. Omolo. Amoyama. Ebe ni kona no mana kita all decide to go to Abuja. Abuja konozi. Abuja. Nnukwu lawyer bi ya. Onozo oboda. Abuja call again. But I'm lawyer. Lawyer. Oh, Abaki Yambu. Yes. Oparagide. I know ragide. Almost school. Mechele na tam da ago. Aye je gore. Government da fa anyi ma. Ragide. Nagasika. Ragide kana. Government my arrest na time ago. Kasika. Is your brother? God forbid.